were phone go. Baby, she don't know your name. Lagos. Get it now. I'm a chef. In a shima put. Let away where chef. You want to try and go with that. In a shima Okay. put. You got to me with Yes, it. mama. I'm not kissing a picture. Mbao. Sorry, Oburi, I'm one mama mumbo you screenshot. Yeah, double I'm not kissing tap. a picture. I didn't know. Mba, Bishop, sorry. I tell mba, oh mistake. Sorry. I have a Miracle. Ahibogi. Ahibogi. Ife yunwa. Saying one, yeah. Nwafọ. You want your best. Oh, ya Anambra State, onye Ọka. A bad oka. Amanuke. Ọka North. A lolaji. Mba. A mola. Mba. In a may have budget. Mba. More we are no loon. Mba. More water one. Mba. More in best side. Mba, nwere. Nigga and like a hard endo. Yes, sir. Eya. A therefore, 24. Ngadi room as a talk. Come on, he had happened. You are for do. Gaa n'iru. It's out for Mba, sir. Potako de Segu. Ezem. Come here, Segi. A ballon when your mamma and a humble. Mba, sir. Mba. A garola from my head. Mba. Umoko like a year. Ụmụ nwoke atọ. A joke back as I had to tell you with that. A na-eji okpu. In a may hook at in a may home and M na-eme ya ụka. Anọ m n'omenala. a my she. Na ma na-eme gịnị sir? A my she. Ya, ama m esi nri ọfụma. Then you walk in the Janya. Mba, mba, mba. Again, you learn with it, Matawaga. Hey, Jesus. Oh, oh, oh. Onwere mbụ na-eti specially like my I come back out down again. Take we need to give what put TikTok of young day here. Take we need to get what it is and boom machine over highway Jagara coin in our life. Get it him here. Give you get here, Oh ya bụ mkpu na-eti Bishop. Major you. Oh, oh. Online, put TikTok. Morgan. Genotype, AA. blood group, go. O positive. Congrats, well done, bag. Walk our apology. Bruno be that now, won't get organ a phone. I'll go the jack and you choose. And the Paulina like a block, oh, yeah, or number. 081 0367 2888. Hi, Bishop. Rotate the knock, I think rotate the knock. Bishop, good evening. Caracci like a bag of coke.
Miri kawe mpaga onye Philippine ibera nga bia mega Why you like upon them like this? tere Where were me? pio ta wo what ihu bia mega ko onye mpia si Philippine lo na mama onye Philippine ma mega bia Bishop, mega where ha me? ya Ah, sorry. Okay. e bia interview here I interview ke I bia don't na know mega if ko onye Philippine it's all no my better guinea. I interview ke bia I know me people. ehunu ihu ga yi kwari o te kwari ihu ka ring light ko ihu o te kwari ihu ka ring light e dey make up isi ukwu ba isi ukwu nwanyị Good afternoon. Good evening, sir. Good akọwa evening. nọọsụ taa gịnị gị na onye ntakọsịrị eji afọ ole fek eji afọ ole Mbachiga the much. eji afọ ole gị bịa gabịa atakọsịrị m eji afọ ole I know 23 years. gasị efere sacha efere gị Hello, good evening, sir. Calm down, okay? No, good evening, sir. onye nwe nna gị ọmụ aka ịbịara nga akpọga nna gị I'm sorry, sir. ọmụ aka ịbịara nga akpọga nna gị onye nwe nna gị mụ agwụ nna gị kpiyiri ndị na-eji ere ụdọ eji eke egwu ọmụ aka ịbịara nga akpọga nna gị esoro nga na ndị ele anya chineke agbaghị ọkụ eji aga takọsị gị kpiye kwara ihu Yes, ka ndị jere ụdọ eji eke egwu n'olu ịbịara nga akpọga m nna gị sekwara ihu ndị na-ejere ụdọ eji akpọla egwu ịbịara nga akpọga m nna gị chineke agbaghị ọkụ ewesịrị na anya sorry. ka gị lafọ Rotisi to knock apostrate. Rotisi to knock apo yeah. Rotisi to apostrate. Onye vo prostrate. I'm sorry, sir. Bragabia. Atom that touch here. Nwa na ati. Ọ masị ndị nwere akpịrị ogologo ndị na-eto ihe. Eji afọ ole? I'm 29. Ịdị 29. Mm. Ijere ụdọ egwu. Ajụwa gị mpago jere ụdọ egwu. I'm barrister. I'm barrister. Ewu ba ngene. Barrister. Were fọnụ gị. Eke agbaghị ọkụ. I'm barrister. That is coffee barrister. Only name is tea. Ọrụ na-arụ n'obodo a. Ijere tii. Ana m eme coffee. Ana m eme coffee. Lanya, atom that touch n'ọnụ gị. Ịbịara nga abịa etu ọchị. Mba. Bishop, kwanu m ekene. Aga mmadụ bụrụ ọgụ ezi Chineke agbaghị ọkụ. Ịbịara nga abịa asị m kwere ekele. Onye nyere gị chief a elube nwaanyị ga na-aza chief Ọ mpa m nyere m ya. mpaghị Mpa m chief. kwe mana ihe ọbụla mere nga ga-ịba n'ihu akwụkwọ Ebe ọbụla ọ ya bụ ọba adị m ledi na onwe ya wee fonu n'ala ga ele azụ nsogbu adịrọ. ka aka gị nọkwado Otele nwere aka egbe Ka ihe mmemme ebe a esi n'elu wee da. my brother ndo na thank God notisiri m ya ga ewerezie ka ọzọ hazie ya dị ka ọwa ofu ihe iwe ma mba ala mgbe e bịara bịa mee ka ya na ịkpa ka nke ahụ ka ọ dị ka ibu eji iwe ma Chineke m gọzie gị na ikwuru eziokwu Onye nwanyị chai onye aka ama m si iwe onye aka egbe ihe o mehụrụ gị n'ụkwụ
Mba nwere ya mere n'ụkwụ adị m fit na nke ahụ ọ so n'aka. They just they show of maka or record. Otu a ka ọ na-adị enweghị anya emezi ya. Donna, Ishinelu. Daalụ. Ishinelu. Da. Esi n'elu wee dakwa ebe anyị na-atụ ya eri. Donna. Ya were phone ọrụ. Okay. Aka egbe Chinelu. Aha Afa mba Ebuka. Ebuka onye. Ebuka Odumodu. Ịdị afọ ole? Adị m 35 years. Ị mụọla nwa? Mba. Ịlụbole nwaanyị? Anụbeghị nwaanyị mbụ. Amadị m nwaanyị. Chere Chineke agbago ọkụ ịma nwaanyị nke Chinelu wụọ. Chineke agbago ọkụ onye aka egbe ịbịara nga bịa gwamsị ịma nwaanyị. Mana m gwa gị n'ebe m na-arụ n'ọrụ. Chere Chineke agbago ọkụ ịbịara nga bịa gwamsị ịma nwaanyị. Ịmahụ nwaanyị. Ọkpụ nne ji aga owu unu ghagha. Bishọp amarọ nwaanyị. Biyiri nkịta akpọgha pitbull ịbịara nga gwamsị ịma nwaanyị. N'ihe o meghị ihu ka nkịta akpọgha pitbull bịa nga atụghara m ọga. Bishọp amarọ nwaanyị. Mmadụ ma onwe ya amarọ nwaanyị. Abụ m virgin. Ewu ogene. Abụ m virgin. Mụ na fada bi ya zụọ. Emetụbeghị nwaanyị aka bifo. Mụ na fada bie wee. So achọrọ m ichi fada nọ na emesizi enwe ka o si dị maka na ofu nwa ka mbụ a wee sibe ọnwụ na mama anụ nwa na mama echi fada ka mgba ya ọkwa imebugo m ya afọ ị na-asụkwa onye nọkwa na kichin ahụ nwaanyị nwaanyị anọ ebe a ya ndị apụta hia onye dị ihe ndị apụta hia aka egbe make you see you na make you know say no be woman ya nwoke ọ bụrụ nwaanyị ọ nwoke gara aga na ọdịa anya ihe nji akpụghara aka egbe adịghị ama ma nwaanyị ọbụla gị na nwere kọntaktị ha jiri ya mara gị sọ ọwụ onye aka egbe enwere something a amata chere Chineke agbago anaghị ezaga odugbodu hia ọ naghị ezaga odugbodu na this app onye mkpụmkpụ bịakwa ma ọgụ gị n'aka dị shọt ka ịbịa nga abịa ajụ m sịwa na m akpụla gị aka egbe onye awara ya agba gị na nna gị elebe ise ha nwụọ na ka ha dị ndụ mama nwụrụ mana mpa m dị ndụ na gịnị gburu nne gị amakwa m ihe gburu ya ọ ya katara arụ nwụrụ onwe ya Donna ebe isi na-anọnyere anyị anọ m na kata iji agba ncha mba iji ata akwụla mba amarọ m nwaanyị ọkwọ ngwa bụ gị ya bifọ ịma nwaanyị iwu Bishọp abụ m virgin nke ị na-emere m jọrọ si n'alụ m anya abụ m virgin ama m nwaanyị arọgbala gị mbụ mba onye ara nna famili mba iji akwa ụra mba adị m agụla genotype gị blood group gị O plus kpọọ your number congrats daalụ 070